TV, Igwebike TV, ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV, ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV, ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu. Nnọọ n'Igwebike TV, ebe a na-ewetara gị akụkọ ọma gbasara omenala Igbo na ihe na-eme n'ala Igbo. Afa m bụ Oriakụ Chinwendu Ụbaka. Isiokwu anyị taa bụ ikpe na-ezighị ezi n'ebe ụmụ nwanyị nọ. Enwere mmadụ na-abụ na ha ga-eso wee tinye ọnụ n'okwu nke taa. Onye izizi bụ Chief Princess Nwanne Kampo Osodieme. Nnọọ n'Igwebike TV. Daalụ Nneoma. Nwanne anyị nwanyị nke ịbụ anyị na ya ga-eso wee tinye ọnụ n'okwu a bụ Lady Chinna Okorafor. Nnọọ na Igwebike TV. Ndewo. Isiokwu anyị taa ka nsikwu na mbụ bụ ikpe na-ezighị ezi n'ebe ụmụ nwanyị nọ. Ọ nwere ọtụtụ ihe na-eme n'ebe ụmụ nwanyị nọ na-abụ ekpesi ọbụla ikpe na-ezighị ezi, mana nke anyị ga-etinye anya na ya taa ga-abụ ụmụ nwanyị ajadu. Kedu ihe anyị ga-asị onye anyị ga-asị bụ nwanyị ajadu? Ma na bifo anyị etinyewo ọnụ n'okwu a, Chief Princess Nwanne Kampo Osodieme, ọ ga-adị anyị obi mma ma ọ bụ na ịkọwatụrụ anyị obere onye bụ nke echichi ichili ihe ọ pụtara. Nnọọ. Daalụ Nneoma. Daalụ. Ekene m unu ndị Igbo ndị ọma nwe m. Ọ ga-adịla unu na mma. Nke onye echiri nyazelu, asụ m ndụ mmiri ndụ azụ. Abụ m Her Excellency Princess Mrs. Nwanne Kampo Adaeze Nukeke Kingdom, Osodieme N'Awka Kingdom, Eminent Peace Ambassador, United Nations. Echichi echiri mụ bụ Osodieme N'Awka. Echikwalụ di m Eziafa ka ego. Ọ bụ Igwe Chief Dr. Gibson Nwosu Ezeozo II N'Awka bụ onye chiri anyị ya bụ echichi. Afa m abụ echichi a otu o si wee kọwa bụ na m bụ ka m wegoduli otu esi ekwu na tata ọ bụrụ ndebe anya sị slang taa dịka odogwu nwanyị so di ya kpa ike, Osodieme, abụrọ m Oliakụ, a na-edozi na-akpata ma na-emepụlụ ụmụ ogbenye, na-emepụlụ ndị mmadụ ife, na-enyelụfe aka. Ọnya bụ afa ichilu Osodieme. Daalụ rinne. Nnọọ n'Igwebike TV. Nnọọ rinne o. Nwanne anyị nwanyị Lady Chinna Okorafor, biko kọwatụrụ anyị onye bụ, ebe isi, ihe ị na-eme. Daalụ. Aha m bụ Chinna Okorafor. Abụ m onye Mbaitoli n'Imo steeti. Ihe m na-arụ bụ abụ m licensed psychotherapist and a certified family system therapist. Nnọọ rinne. Amụrụ m na America, mana agara m secondary school n'Imo steeti, ebe ka parents m kpọga m ka m gaa mụọ ihe gbasara ala anyị. Ọ na-adị mkpa, ọ na-adị mma amụọ nwatakịrị, amụrụ ya n'ụlọ, amụrụ ya n'obodo oyibo, ka ọ mara ihe dị n'omenala, mara ihe dị n'asụsụ anyị, maka na ọtụtụ n'ime ndị nne na nna na-abụ ha mụọ ụmụaka ha asị biko asụnalụ nwa m Igbo, achọrọ m ka ọ mụta Igbo,
especially ndị bi n'obodo anyị na ala Igbo anyị asị gị biko asụnalụ nwa m Igbo maka na m achọ m ka ọ mụta oyibo ọfụma mana ịma na a na-ebu ụzọ dị mma n'ime ụlọ wepụta iro. M ga-asị anyị kene nne na nna gị ọfụma ka ha si wee gbaa mbọ wee fụ na ịmụtara asụsụ Igbo mụtakwa ihe dị n'omenala anyị iwe nọnyere anyị taa wee na-eje ka itinye ọnụ n'ihe na-eme n'ala Igbo. Obi dị anyị sọ aṅụrị. Daalụ rinne. Daalụ. Isiokwu anyị ebe a ga-etinye anya anyị taa na mmegbu na-emegbu ụmụ nwaanyị n'ala Igbo bụ nwaanyị ajadu. Osodeme, ị nwere ike ịkọwara anyị onye bụ nwaanyị ajadu? Daalụ Nneọma. Daalụ. Nwaanyị ajadu bụ nwaanyị di ya nwụnarị ya. Onwe fọzọ ka ntinye. Mba, asị ka m chere ka mma ma nwee nkọwa ọzọ dị na ya. Lady Chinna, onwe ihe ọzọ ga-etinye n'okwu a? Mba. Okay. Anyị ghọta na nwaanyị ajadu bụ nwaanyị ajadu, nwaanyị di ya nwụrụ. Nke a bụ eziokwu. Kedu ka ndị be unu si eme omenani na di mmadụ nwụnarị ya? Kedu ka ndị be unu si eme dị omenani? Lady Chinna, ka anyị bido n'ebe nọ. Kedu ka ịmalụ ka ndị be unu si eme omenani na? Ịma na ịbịa na Imo steeti enwere towns dị iche iche. So na town ka m si bịa, aga m achọ na ha na-akpaso ndị di ha nwụrụ agwa ọma, because ị na-anụ ihe niile a na-eme ndị ka ọzọ. Ọ ihe na-eme ka m chedat na a na-akpaso ha agwa dị mma, because ahịa a na-anụ na a napụrụ nwaanyị di ya nwụrụ ihe ya ọ ndị di ya chụpụga ya n'ụlọ. Ọ mgbe m bata na Facebook ka m bido na-anụ ihe ndị a niile, n'ihi na ọdịrị ọrụ m na-arụ wụkwa iji mere ndị ihe na-agaziri ọfụma ka ihe dịrị ha mma. Ma werezi onwe m tinye n'ime ya ịdị na-eme sure that na anyị ga-eme ka ihe rị mma na-aga n'ala Igbo niile, because ihe niile anyị na-anụ na social media ọ na-adị mma na ntị. Yeah. So ndị Mbaitoli ekelele m ha because a na ha agbalị mgbe nwaanyị di ya nwụrụ a na-emegbu ya, because enwere ihe ndị mmadụ na-ama wụ ihe mma na gbasara omenala anyị. Nwaanyị di ya nwụrụ imegbu mee ya, ọ nwere ike gaa n'etiti abalị gaa na ala ili ebe elili di ya, ya gaa ebe ahụ gaa bee akwa, njinji ga-eji, ndị mmadụ ga-ebido nwụma na-eji ndị niile megbuge ya. Ya mere ndị Mbaitoli ji ha na-eme otu ahụ. Ha mara na nwaanyị di ya nwụrụ nwere ike iji memina mmadụ niile. So ọwụ na sọsọ ibe akwa ga-adị enough, o nwere ike ga-agba ọtọ, ya gbazie ọtọ, ụnụ niile agwụla. So ha maka ọfụma ha na-akpaso nwaanyị di ya nwụrụ agwa ọjọọ. Nke a bụ ezigbote atụmatụ ndị Mbaitoli debere. Ekpere anyị ga-abụ na ha ga-emeri ya na-aga n'iru ka ha hapụ ịmụta ihe ndị ọjọọ ndị ọzọ na-eme. Osodeme, biko enwe ike ịkọwara anyị ka esi eme omenani na nwaanyị bụrụ onye ajadu na be unu? M ga-asị ka m kwue gbasalụ ana Igbo in general, not be mụnwa. Ọ dị njọ, ọ bụrụ otu o si dị na be Lady Chinna, otu nyanwa si ekwu, ọ bụrụ otu a ka ọ dị n'ọtụtụ obodo n'ala Igbo. Ọ dị mwutere nne na mgbe nwoke rapụrụ ụwa naba nakwube ndị nna nna anyị fa, ụfọdụ ụmụnne ya ebo nwunye ya n'ọnya agbụrụ ya
enwekwa ike ọbụla arụ ọnwụnwụ, nwekwa ike ọbụlụ mbelede okporo ụzọ gburu ya. Nwaanyị na-azọ ọtụtụ oge, nwaanyị a nwee ike ọbụla ya so ya nọdụ ụlọọgwụ, buga ya ụlọọgwụ, na-enedi ya anya, mana ife mee maka ntaji anya febodi ya na ọnya nwagburu ya. Ụfọdụ ewee sị na ka ọ wee kọwata na ọ bụrụ ọnya nwagburu ya, fawụsịa ozu arụ, ozu dị ya, fa mee ya ka ọ ṅụọ mmiri anwa. Ụfọdụ emefa ka fa gaa ije n'enu ebe enilu dipa wee ṅụọ iyi, wee sị na ọ bụrụ fa gburu ya. Ọ dị njọ rinne. Ụfọdụ kwanụ na-abụ ka a na-enisi ozu anwa, ụmụ nwaanyị ibefa fa akpọlụ nke nwaanyị wee kpọba ya n'ụlọ ebe a ga-akpụ ya isi. Eziokwu na n'obodo ụfọdụ akwụsịgo ikpu isi anwa, ịkpụfu ya n'ike, ya nke n'oyibo a ga-asị by force. Ụfọdụ ụmụ nwaanyị na-eji akapa achọ ikpo ya bụ isi kapa wee solu na-eme omenala ya otu o si dịbụ. Mana ụfọdụ agbanwego na nke a, mana ọ bụrụ sọ nke anwa ka a na-akpụ ya isi a, ka a na-emekwu ya n'oge eyi ape iri uju wee yie ya, oge eyi ya oge ga-ete aka, ma tinyekwarụ na ụfọdụ n'imefa nke a bụrụzi n'ebe niile ka ọ ka na-emekịta, mana ama m na a na-emefafa anọdụ anị na ntụ fama na-anọ n'oche ka akpọbalụfa n'ụlọ a akpọbalụfa. A ga-enye ụmụada na ụmụ nwanyị ebe di ya, fa ga-eke nkwụcha fụ na ọma na-apụ ilo ya pụọ n'ezinụlọ anwa na ọpụna ọtịfe na-akọwa onwegodu ka oge si gatụ ewee kwu ya nya pụọ, ọma nọ n'ilo mgbede ada. Ama nkwekwanụ ka ndị ọbịa nwoke bịafụ ya, ụmụada anwa na ụmụ nwaanyị ezinụlọ be di ya nwa ga na-agbachibido. Mana nke jọkanarịkwala onwe ya, amara m ọmụ kwube ka ọmụ chelu ka Heliri Chinnakwute maka okwu dị ume ọnụ. Okay. Ngwa ka anyị kọbiti ebe a, o nwee ihe nchọpụta n'omenala Igbo ebe m si, ọ na-aga nwoke nwa, a sị na nwaanyị ga-anọ izu 3 n'ime ụlọ. Ọnya bụ ihe na-akọwa, ọma mpụta apụta, onweghị ebe ọ ga-aga, ọma mfu ndị ọgbọ, izu 3 ahụ gasịa ọ wee pụta, ọ pụgodo apụ, ọma nnọchie jibido ya n'ilo. Mana ọ nwee ihe nchọpụta, ọ na-aga nwaanyị nọ n'ime ụlọ izu 3, o nwee ike arụ anwụbịa, nwee ike mgbe a na-enyi di ya mmadụ atọgbọlie ihe ọzọlụ, nwee ike mmadụ etinyere ihe na nri ọmahụ olie ọyaba, bifo ọ nọsie ụzọ 3 achọ nwaanyị afụkwa ọzọ. Ụmụaka asị nọ maka ihe o mee, ihe n'ọnya gburu di ya, n'ọnya mee ọnwụ ji wee bịa, ahapụzie ụmụaka ka ụmụaka taba afụfụ. Kedu ihe anyị nwee ike ime ka anyị wee gbachibido ụdị omenala? Lady Chinna, biko tinyere anyị ọnụ n'okwu. Enwe ihe m chọrọ adị ọnụolu bekee bụ ka eweziokwu na ama m ka a ga-esi kpọọ ya n'Igbo. Ihe ndị Igbo na-aghọtara na ihe ndị niile a na-eme ụmụ nwaanyị di ha nwụrụ, ọ na-lead to generational trauma, and ọ ga-eme anyị niile affect. Ọ bụrụ na gị nọ na family gị nọ mege ha mgbe alụọ onye si na family ebe emegburu nne ya,
ọ ga-eburu ya bịa ebe a na-alụ ya. Eburu ya kpawa ike. Ya eburu ya ọ ga na-echeta ihe niile mere ya. Ihe na-lead to generational trauma ọ ga-eme ka ị bịa for therapy, because ihe ndị ahụ niile enidere ịbịa gaa na ntọala gaa mata ebe ihe niile mege gị, agwa ịkpaga ebe ị nọ na be gị naanị gị, ma ọ wee lụrụ di, ma ọ wee ebe ọrụ gị, ma ọ wụ otu ị na-eche akpaso ndị enyi gị agwa. Agazie ntọala ga-bido chọpụta ihe niile wụ ihe mere. Ọ wụdat na onye ahụ kwuola onwe ya eziokwu, ọ nwere ike gwa gị na ọwụ ihe ọ na-echeta, ihe na-akpọ PTSD, post traumatic stress disorder. Ọ ga-echeta ihe ndị mere nne ya mgbe mpe ya ji nwụrụ, mgbe ha dị ntakịrị, ihe ndị mere nne ya. Ihe ndị ahụ niile na-eso na-ebute ihe na-akpaso ga-eme gị na-akpa agwa otu na-ezighị ezi. Onye ndebe anyị na-ama, onye m chọrọ ịtụnye ọnụ na this one, onye ndebe anyị na-ama that na ihe na-lead to mental health problems, ọ wụcha ihe ndị a. Yeah, because ị na-akpaso nne onye ha agwa, ịma ndebe anyị na-achị that na ụmụaka na-anwa ihe. Mba, nwatakịrị ọbụla ị mụtara ya gụọ afọ abụọ, ọ ma mgbe ị mere mmadụ ihe ọjọọ. Onye mere mgbe ị ga-ahụ ka a na-emegbu mma gị, ya na-ebe akwa, gị hụ ka nwatakịrị soro na-ebe akwa, but ndị be anyị si dat na nwatakịrị amaghị ihe. Mba, achọrọ m ka ha mara dat na nwatakịrị ma ihe na ọ na-ahụ, and ọ ga-ejikwa ya eto, ma ọ na mgbe ọ na-etolite na agwaghị ya si oke na ihe ọjọọ ka e mere, ọ nwere ihe ọjọọ ka e mere, ọ ga-ebido ji eto. Mgbe ahụ kwe ya wụrụ ndị ka ụmụ nwoke ntakịrị, ha eche na agwa akpasịrị onye ahụ dat na ọ dị mma. Ụmụ nwoke na eji ha akpasịrị onye na ọ dị mma, ha lụọ nwaanyị, ha ebido kwesịrịkwa agwa ọjọọ ji na-akpasokwa nwaanyị, ha mekwa enyi nwaanyị, ha ewerekwa dị site ma agwa ọjọọ na-akpasị ya. Ndị be anyị ma na ihe ndị niile na-aga gburugburu. Ka bụ eziokwu. Daalụ na ihe itinyere anyị n'okwu anyị. Enwere m ike ịza ife. Ya biko nyere anyị aka. Daalụ Nneọma, ajụjụ ị jụrụ amaka, ọ bụ ajụjụ na-anụ m ọkụ n'obi. Eche m na oge elugo iji wee gbanwee ife ndị a. Eche m na anyị ga-ebido na anyị nwa bụ ụmụ nwanyị, maka na ndị na-emegide ụmụ nwanyị ajadu a na-abụkarị ya. Mgbe na-ekwu maka na constitution anyị magidekwanụ imegbu mmadụ, imegide mmadụ, mana olugo oge ndị State House of Assembly, ndị ode iwu ga-eji wee gbadosie ụkwụ ike wee dee iwu ga-echekwebe ụmụ nwanyị ajadu na ụmụ nwanyị in general. Mgbe na-ekwu na ndị igwe, ndị niile na-achị obodo kwesịrị ịgba mbọ wee fụ na a na-eme iwu anwa a ga-ede, ma ndị edegoro ede, nke edela ọ bụ na edego ọka adịrọ m ọka ezuro, maka na ife na-eme ka na-eme. Eziokwu na onwego obodo ụfọdụ dịka n'Imo steeti, otu m si gụta, na ebe ụfọdụ o nwekwa igwe nke kwuru na obodo nke ya na Nsụka na fanwa na egbochite ụmụ nwanyị ajadu, mana ọ dịrị otu a n'obodo niile dị n'ala Igbo. M na-ekwukwasị na olugo ineba anya, maka na ọ na-abụ nwoke nwụọ anapụ nwunye ya ma ụlọ ma ụgbọala ma ego. Oge ụfọdụ ọ bụ ma nwoke ma nwaanyị a kpakọtalụ ego a, dịka ụdị mmadụ m bụ ọkpata akụ ma odozi akụ. Gị na di gị na-alụzi oge ọ dị ndụ, una na-edozi na-akpakọba ife, mezie ya agbawa gị aka nakọlụ gị ife niile. Ụdị mmadụ m na-amụrọ nwa nwoke, ọ bụrụ onye Igbo ka anụrụ m onye Spain, anọ m di na Europe, nke m dị iche, mana ọ napụrụ m ịgbachitelu ndị ọzọ. Ebigo m na Spain a for arọ 31. O megara 30
na ịbụọ nnụlụ di mana obi m dị na be anyị. Abụ m humanitarian and activist. Ana m agba mbọ na-anọchitelu ndị mmadụ ọgụ. Ife niile a na-eme mere eji wee nye m award na Holland as African Woman in Diaspora in the year 2013. Ife m ji na-ekwu ife a na-ekwu olu m ụwa niile ga-anụ ya. Anyị niile ga-agbakọ ọkụ maka a sị na agbakọ ọnụ n'ọnwa mmiri ụfụfụ. Anyị niile ga-ejisi ike na-ekwusi ike wee fụ na agbanwelụ ajọ ife niile a na-emegide ụmụ nwanyị ajadu. Otu m si kwu, ụmụ nwanyị ajadu na-amụrụ nwa nwoke ọ nọkwa ọdụ ka fa kwọrọ aka wee tiela ọkụkọ akị. Maka na ndị be di ya achọrọ na di ya afụrọ ma bịa nakọlụfa ife niile. Ụfọdụ achụpụfa, ụfọdụ kwanụ ụmụ nwanne nke nwoke anwa achọ ịmakpufa chọzie ka ọ wee bụrụ ya bụ na ọ bụ na ọ chọọ na ọ ka ga-anọ n'ezinụlọ a ọ ga-ekwe n'ifefa kwuru. Ọ bụkwanụ na ọ kwere eme ya ụkwụ nsogbu ebe a ebido bobekwu ya ife niile. A sịrọ na ọ na-ata amoosu, asị na ọ na-agba n'ilo, achọ ife a ga-ekwu wee memina ya ka e wee napụfa ifefa nwe. Ọ dị njọ nne. Ya bụ na ndị na-ede iwu unu aka edetere nke ga-egbo mkpa anụnwa. Nwaanyị bụkwa n'ekwu ka akwụsị imegide ụmụ nwaanyị ma ụmụaka amụrụ amụ. Bikonu gbado n'anya ka afụ na akụzilụfụ ọfụma ka emeghalị omenala anyị a na-adịrọ mma ka ọ yalụ isi otu a na-aga. Biko ayịyọ ka nna ayọ n'oge elugo iji wee kwụsị ịgbawa ụmụ nwaanyị ajadu obi karịa one ọnwụ dịfa gbawago ụfa. O nwere onye ga-achọ ka di ya nwụọ, o nwere onye ọ na-asọ ụsọ. Daalụ rinne, okwu anyị kwu ọ na-akụ m n'obi maka na asị oyibo si experience the best teacher. O meghọ m mana o melụ nne m. And ebe a na-agwa nwaanyị a na-adụ nwatakịrị na-enweghọ nne ebe a na-adị ọdụ ka onye nwere nne ebe a na-adị ọdụ ka nwatakịrị na-enweghọ nne na-amụta ihe. O nwere ajụjụ m chọrọ ịjụ. Ọ gbajue dọla otu a ka nwaanyị di ya nwụ ana ụmụ nwanne di ya ma ndị ezinụlọ di ya ma nwoke ọtụtụ mgbe ma nwoke ma nwaanyị dị n'ime ya ga-apụta sị ọ nwanne anyị nwe nke ọ nwanne anyị nwe nke a anyị ga-ewe nke anyị ga-ewe nke ọzọ. Kedu ebe nwaanyị ajadu ga-agbaga? Kedu onye ọ ga-agbakwuru ga-enyere ya aka? Lady Chinna tinyela anyị ọnụ n'okwu a. Onye ọ na-agbaga bụ n'ezinụlọ amụrụ ya. Onye na Osobieme na-ekwuhie ọ kwesịrị ịgbaga n'ezinụlọ amụrụ ya, pọta ezinụlọ amụrụ ya wụkwa ndị Igbo. Ha na-emekwa otu ihe ahụ ka ha na-emekwa. So mgbe ha ga-anabata ya ọ gaga soro lụsige ndị napụga ihe ọgụ, a ga-ekwuru onwe ha eziokwu ma ha nwere onye dị otu a ha mere na be ha. Ịghọta? So ihe ndị niile gbadokwu na anyị ga like otu Osobieme si kwuo ka ndị Igbo bido hụ onwe ha n'anya mee ihe ndị ziri ezi fọ anyị nwa. Ịhụrụ ihe niile emega na Naịjirịa ebe ọbụla onye Igbo tinyere isi asị gị tinye ka egbuo. Ebe ọbụla onye Igbo tinyere isi n'ala Naịjirịa asị gị tinye ka egbuo. Anyị kwesịrị ịgbakọ aka mezie obodo anyị hụ ndị ka anyị n'anya na-emechi ụmụ nwaanyị anyị bikọs ụmụ nwaanyị na-ejikwa n'ụlọ. Ịghọta? Ụmụ nwaanyị na-eji ụlọ. So ihe ikwu ebe ka ọ ga-agbaga n'eziokwu enwe ebe ọbụla nwaanyị nwere ịgbaga n'ala Igbo bikọs na ezinụlọ amụrụ ya o guzo ọtọ onwe ya. A ga na-achụ ya ka ọ gaa ndị ka na-alụbeghị di a ga na-achụ ya ka ọ gaa lụọ di ya lụọ ọ kwesịghị ịbata ihe ama aka ha nara ego ichie ha edupụ ya gbafuo. Mgbe ụfọdụ azụjiri ya ma enye ya aka ọrụ akwado onye ya gara ebe ahụ ya enwe echichi ya lụọ di nwa ụnụ sị ka ọ lụọ ebido nsogbu adị ebido na-emegbu ya. A ga-emegbugide ya ntị di ya nwa nwụọ then onye ọbụla gbakọzie aka bịa megbuzie ya.
so n'eziokwu enwe ebe ọbụla nwaanyị Igbo nọ na-agbaga keke wee anyị ga na-ekwulu onwe anyị eziokwu onye m ji ahụrụ m Igwebuike TV ụnụ emene nga ka anyị ga na-anụ na-ekwu ihe ọjọọ niile na-eme n'ala Igbo ama m na ihe ọma emege ama m na ịnụ ndị ga na-ege ga na-achị dat na enwe ihe ọma emege but ihe anyị kwuga gbasara nwaanyị di ya nwụrụ and anyị ma na Igbo niile gọọ including mbitole m chigi na-emechi ndị ka ha ọfụma amakwa m na enwere kwa family dị aṅa ga na-emegbu onye ke ha so enwe ebe ọbụla ọ nwere ịgbaga ọwụ ihe anyị na-arịọ ka o nwee ebe ọ nwere ịgbaga mgbe ihe dị otu a mee ka ọ ka a ghara inwe ihe dị otu a cha because na ebe m na ebe m bi na ebe Osodieme bi enwere laws na protect onye ọbụla because anyị niile human beings you know ọwụ dị just na enwere law protect women so enwere ihe dị njọ na ihe anyị na-fight ka enwee law ga-elezi ụmụ nwaanyị n'ọwụ dị just human rights ka ewuzi for ụmụ nwaanyị n'ihi na a na-emegbu ha especially ndị eke di ha nwụrụ. Daalụ rinne Osodieme enwe ihe ịchọrọ itinye n'okwu a afọ m ka ọnụ gị si emegharị. Daalụ Nneoma asị m ka ntinye n'ụfọdụ ụmụ nwaanyị especially ndị mụtara ụmụ nwaanyị na-amụrụ nwa nwoke ma ọ bụ ndị ụmụ fakpelu mpe ụfọdụ na-agbachi ya be nnafa ụfọdụ ọtụtụ ndị kpesagolu m ikpe ka fa gbara ọsọ m ga-akpụ ya ọsọ ndụ maka na ụdị ife a nọ na-emefe mma na fa gbawara ọsọ gbagaba be nnafa fa na-akọwa na ndị be difa nwanụ afa ajụ n'ọdụfa ka kafa si ebi ka ma ụmụaka ọ na-ejekwa akwụkwọ ma fa na-arụ adụkwakwa nwoke ada ajụ ese tifama ma bụ nnọọ property ife ụnọ na anị na ụgbọala na ife niile dị ife rapụrụ ọ ife fa chọrọzi ịma ka ndị a si aga mana ana m ekwukwa sị na ọ bụrụ na ụmụ nwaanyị a na-eme ụmụ nwaanyị ibe fa na-echife ọnụ n'anị a falote malụ na echi dị ime ụwa na-eme ntụgharị echi o nwere ike ọ bụrụ di nke fa ga-anwụ ọ bụrụ na nna agụ ya n'ọfọ anyị niile onwe ụbọchị Chukwu kpọrọ anyị onye ọbụla anaba ọma ntụkwanụkwa ka emefe ife afa na-eme ụmụ nwaanyị ndị ọzọ mụnwa na-ekwu na ọzọ emezina ka akwụsị ajọ ife niile a n'oge ka ebido ka ọ bụrụ na nke talụnụ ife talụ n'abalị ka ya bụrụ anwụnta ya bụrụ na ndị agago mana bido n'ụbọchị maka na anyị na-amụlụ ife ụfọdụ n'aka ndị obodo ndị ọzọ obodo mepere emepe mana anyị aga-amụta ụdị ezigbo ife dịka otu Medicina si kwu iwu emegasịrị na-echekwaba mmadụ niile ọ bụ obodo ebe a m bi bụ Spain bụ ebe nna anụ di ife mee di m ife ọbụla anyị nwe ọkalia bụgodu nke m ewee bịa si na nke ọzọ wee bịa kenyebe ụmụ m adaeme ma mụrụ nwa nwoke ma mụrụ nwa nwaanyị adaeme nke na ife mee di m ewekọla ife niile jee kebegodo ụmụ kebe ụmụnne ya no ife ọbụla onwe na bugodu nke m na enyesigodu m ewee sizie na nke m wee tụchanyezi ụmụ m ọnya ka njikọwa na ọ bụ na ndị be anyị ga-amụta ife a malụ na nke nwaanyị a na ọnya nwa nọ na-alụ ọlụ na-ejikọba ezinụlọ na ezinụlọ gara ọfụma bụkwa na nwaanyị o wee lụba ife niile a wee lụsịa achọzie di ya afụrọ agbawabi ya aka o nwere onye kwesịrị ịnapụ efe bụ nke ya maka na ife a bụ nke di ya ọ nke ya ka ọ bụ m ga-achọ ka ndị be anyị mụlụ ya bụ iwu wee mee ya otu a ọ bụrụ na nwaanyị emere di ya ọfụma oge ọ dị ndụ ma ọ bụ na fache na aka ya dị n'ife gburu ya ụzọ dị fajee kpọọ ndị eke nya ndị polisi wepụ ya ụlọ ikpe
rapụ ka ekpe nye ọ bụ na fa nwelu ife nwere ike igosi eziokwu n'ọnya gburu ya na aka ya dị na ọ bụrụ ife a obi bụ apa na-ebu mmadụ na nkịtị maka ntaji anya na-ekwukwa kwusie si na o nwere ife nyelufe ikike o nwere ife kwesịrị inyefe ikike iwekọlụ ife nwoke rapụrụ nwoke nwụrụ anwụ nwere ezinụlọ fe kwesịrị ịnapụ nwunye ya maọbụ ụmụ ya ma ụmụ ya pelu mpe o ma ụmụ ya esogo ma ọ mụrụ nwa nwoke o ma ọ mụrụ nwa nwaanyị ekwesịghị ịgbanwe ya bụ iwu fe kwesịrị ịdị na-emezi ya ọnya ka nchọ ka ntinye daalụnụ daalụ rinne ajụjụ nwere oke ị nwere okwu maka ntinye tụgodo nke ajụjụ nwee iju bụ ndị igwe ndị obodo anyị ndị igwe nkansụl kedu ihe bụ ọlụ ha maka na o doro m anya na ọ bụ na ha tinye anya naanị na ha ekwesịrị ịnọfu ebe nwaanyị ajadu na-ata afụfụ ọ na-ekwesịghị ịta unu na-asịsị anyị ihe niile dị edebe o ji bụrụ mmadụ kezi ihe ọ ga-eji wee zụọ ụmụaka kedu ihe ọ ga-eji zụọ ụmụaka okwu a o nwere ka ọ dị Lady Chinna kedu ihe ị chọrọ itinye na ya ọ na nke a ka ọ ke m chọrọ ikwu bụ nke chọrọ ikwunu ihe m chọrọ ikwu ndị be anyị ụmụ nwoke lụọkwanụ nwaanyị onye ọbụla mana a ga-anwụ anwụ marakwa na obodo anyị na-emegbu mmadụ na ọnwụ na gị nwụọ na a ga-abido na-anapụ gị ihe achọrọ m ka ha mara gbasara will gị lụọ nwaanyị mụọ ụmụ nwaanyị gị your next of kin gị dee will nwaanyị ga-aga egwu gị because ịma edele m ya publish ya ọ nọ all over Nigerian newspaper and stuff but ịma ndị be anyị gị kwuo onye dị otu ya dị ka a chọrọ na a ga-asị oh wow ka a ga-egbu ya Chineke ịnọ ka asịka ka ede will ugbu a ọ ka gịnị mee ha mgbe a na-ete aka a ga-egbu ya mba dee will maka ịma ụmụnne gị ndị nwoke ụmụnne gị ndị nke nwaanyị enwere ike ha ụmụ gị mụrụ nwoke gị dee will were aha nwaanyị gị tinye were aha ụmụ gị tinye ọ bụrụ na trọst nwaanyị gị were ụmụ gị tinye na your will so at mgbe ị ga-anwa ga-enwe ọgbaghara because n'ezie ọ bụrụ na gị nwoke nwụọ ebido na-emegbu nwaanyị emegbu ụmụ ya ihe ọwa ọgbaghara ka ekreti gị na ezinụlọ ya quick means that na actually na ọ ya kreti gị dị ọgbaghara because ide will enwe onye ọbụla ga-abịa na were ihe nọ na will a ga-aga n'ọkaikpe ya ewepụta ihe idere nye gị and ọwụ mgbe ịnwụ mara mgbe ị mere oke ike ịkpọchiri ide will ihe use ga ihe as example abụ nwaanyị onye soja will ihe edere ozugbo ka anyị lụrụ ịnọ ọ ga na-aga wọọ na-abata and ihe ndị ya ede will deme nye m kọpị werekwa ọzọ tinye na safe so I have it kemgbe m ruo taa na mmadụ ya alụọla for 22 years egbubeghị m ya ọ bụ ihe ndị Igbo kwesịrị ịmara na gị lụọ nwaanyị ịnọ gị dee will n'ihi ebe anyị siri pụtara na a na-anara ha ihe dee will tinye ọ nwaanyị gị ga-anọ na ya na ụmụ gị mgbe ndị ezinụlọ gị mara na ị nwere will itile aha ndị agaghị ha bịara achị ọ bụ ihe m nwere ikwu will is very very important. ọ wụ eziokwu ihe m ga-agwa ụmụ nwoke n'oge kịta bụ ka isi dozi nwunye gị ka esi fụ ka isi eme nwunye gị mgbe ị dị ndụ ka ị ga-esi mee nwunye gị ma ị nawa mmụọ ọ ga-aka njọ na ọ bụ na ị nedoro nwunye gị anya idoziro nwunye gị ọfụma ị bịara kọwalị ndị ụmụnna na ụmụ nwanne na nwunye m bụ isi ezinụlọ abụrụ isi ezinụlọ m ịghọta ihe m na-ekwu nwunye m bụ ngalaba ezinụlọ m ewepụ nwunye m ezinụlọ m ama nkwudo ọ bụ na idoziere nwunye gị ụdị ọnọdụ a ọ fịala arụ na achọ gị abụ na afọ gị ka ụmụ nwanne gị bịa nwee ọnụ ebe nwunye gị nọ and ọ na-aga nwaanyị ka anyị tụgharịa okwu a na nwaanyị nwa asị nwoke were ọsọ jee nụọ nwaanyị ọzọ mana nwoke nwụzie kedu ihe nwaanyị ga-eme osodi eme biko kedu ihe nwaanyị kwesị ime n'ụdị ọnọdụ a
ma ọnọdụ ma di ya nwa di ya nwa ịma na a na-aga nwaanyị nwa asị nwoke ya jee nụọ nwaanyị ka ọ wee nyere aka wee dozie ọnọdụ nedu ụmụaka anya mana nwaanyị nwa o nwere kedu ihe nwaanyị kwesịrị ime ọ ga-anọ be di ya nedebe ụmụaka anya ka ọ ga-eje nụba nwanne di ya ka ọ ga-anawa be nne ya kedu ihe nwaanyị kwesịrị ime? Daalụ na ajụjụ ejụrụ m. Tupu nke ahụ achọrọ m ịtụnyetụ ife n'ife a kwuru. Ọ bụrụ nwoke ka nwunye ya nwụrụ, unu ama nnukwa na akpụlụrụ ya je kpụchaa ya isi. Unu ama nnukwa na agbadoro ya si anya yibe afọ uju wee rue ọnwa isii maọbụ ọnwa one ọbụla. Unu ama nnukwa na akpọchidoro ya n'ụzọ ebe ọbụla wee sị na mmadụ nwaanyị ama mbịa fụọ ebe ọ nọ. Unu na-aghọta? Ife niile a ekwesịrị ịgbanwe. O wee bịa bụrụ ife ị na-ajụ m, ọ dị mkpa na nwaanyị ọbụla kwesịrị ịdị na-agba mbọ nwa ifefa na-abụ. Maka na ọ bụrụ na ị na-iji aka ọlụ na o nwere ife ị na-alụpụta na ịdị financially independent, di gị nwugodu o kwesịrọ imetụta na ife ị na-eri gị na ụmụ gị. Ị kwesịrị inwe ike zụnwe ụmụ ịmụrụ. Ọ bụrụ na ị chọrọ, ị ka kwesịrị ịnọ be di gị otu oge ị chọrọ. Ọ gị ka ọ dịla ịsị na m achọrọzi ịnọ na nchọziri ịnụ onye ọzọ. Ọ bụrụ mmadụ kwesịrị ịchụ gị, ọ bụrụ mmadụ kwesịrị ịgwa gị sị gị naba, maọbụ nke ịnụ nwanne di ya ikwe ka nwanne di edinaba gị. Mụnwa ụdị mmadụ ma ọma mmekwa mma nkwe, maka na ị na-anụ onye anwa na ịfụrụ ya n'anya ka ọ bụ na gịnị mere. Ọkwọnụ na fa fụrọ ife fa ga-eli ọ egwu na-atụfa na fa mmarọ ka fa ga-esi nedonwe onwe fa anya ma ụmụaka anya mee na fa na-anabata ife ụfọdụ. Nwaanyị izu ụka eme, nwaanyị bụ odogwu nwaanyị na-akpata ego, nwaanyị mma ulu ọbalụ dịka mmadụ. Ọma nnọ chebe ka abịa tụtụta nye ya ka o lie. Unu anọdụ na na-eche ka unu bụrụ liability to mmadụ. Unu anọ na na-eche ka unu bụrụ ibu nwoke bụ ọ na-anyị ya. Unu kwesịrị ibido na agbọghọ wee na-agba mbọ na-alụ ọrụ. N'obodo ebe a mbi akụziri anyị ma nwoke ma nwaanyị na-alụ ọrụ, ma nwoke ma nwaanyị na-agba mbọ. Nwaanyị na-abụ onye isi na-achị obodo. Ọ dịrọ ka nke be anyị ị ga-anọ na-eche fa ka enyere m a na-enye gị aka agbajiri gị lụwa na ọlụ kpatara na ego. Unu bụ mmadụ, unu bara ulu, unu kwesịrị ịba ulu. Ọ bụrụ na unu nwere nwaanyị nwee ike nwee ma ụlọ nke ya na ị nwere ụlọ ego apụrụ na ị ga-arapụ di gị. Mana ọ bụrụ na ọsọ chụba gị nke a na-asị ịgbanaba be nna gị, nwaanyị zuru ka eme o nwee ka ife ga-adị na be di ya nwa. Ọ bụ na ndị be di ya chọrọzi ya ọ kwaba be nke ya, ọ bụrụ be nna ya. Mụnwa na-afụ ya na ajọ ife na mmadụ bigide nnọọ bisie nachiaba be nna ya. Ọ dịrọ mma. So ụmụ nwaanyị ibe m gbabanụ mbọ. Adamasị ndị ga na-eche na ife a na-ekwu bụ na a na-atụlufe alụ ka fa wee yalị dị na-erubezi isi, ka fa wee yalị dị na-eche ọdụ ezinụlọ. Ọ bụrụ ya ka m na-ekwu. Ife na-ekwu na dịka bụ nwoke, biko dụwa nwunye gị ọdụ, nyere ya aka ka o bido. Ọ bụrụ afịa ka ọ na-azụ ka ọ ga-azụnwu, ọ bụrụ ife eji aka alụ, ọ bụrụkwanụ kọmpani nke ọbụla ebe ọbụla o nwee ike isi wee na-alụ na-akpata ego. Nyere ya aka kịta ị ka dị ndụ, kwudi ya ka ọ kwudo ọfụma. Maka na onye nwa ọ bụ na ngị nwa bụ ụzọ rapụ, o nwere onye ma o nwere ndị ọ na-abụ nwunye fa ga-ebu ụzọ rapụ. Mana ọ bụrụ na ngị nwa bụ ụzọ rapụ,
ka o wee nwee ike medonwe ụmụ ahụ unu mụrụ zụọ afọ ọfụma ka agụụ yala ego nafa kafa yalụ ịta na afụfụ maka na nnafa anọrọzi ya. Ọ dị mkpa rinne, biko nụ ayịyọ ka nna ayọ bidonụ taa na tata bụ gboo. Daalụnụ. Daalụ rinne. Lady Chinna, na mmechi okwu kedu ihe ị ga-agwa anyị? Ọ gbasara ka e kwuru na-akọwu closing statement. Na mmechi okwu. Okay. Asị m ka m arịọ ndị Igbo biko na ọwụ na ụnụ na-ele anya ka m eweta ihe gbasara Ali na Onyema. Ekwumene ụka isi agụ. Ụnụ ga-ahụ na ndị mmadụ ahụ ụnụ n'anya. Asị m ụnụ biko na mezie na be anyị. Mee ka ihe na-agara anyị niile ọfụma. So ata anyị niile nọkwa mba ofesi. Ka obi na-atọ anyị ụtọ ịdị na-alọta mara na ebe anyị lọga rị mma. Because mụ na onwe m na ezinụlọ m ọ na-amasị anyị nnọọ ọfụma ịbịa ala Igbo. And ọ ebe anyị na-abịa because m na-alọ ana m alaiki ịnọ Abuja ma ọ Lagos. Alaiki m ịbịa n'ala Imo steeti gụọ ma ọ na South East because di m na onwe ya bịara ya ga Enugu because Enugu wo his second home. Ya bịa ya ga Enugu ga Anambra ala South East. Asị m unu biko mezie na be anyị ka ọ dịla anyị niile mma. Onye ọbụla hụ nwanne ya n'anya otu anyị si mara na-echi eme mgbe gboo. Unu hụkwana ụmụ nwaanyị unu n'anya. Then ndị mụgakwa na-amụga biko nụ hụ na ụmụ unu ndị ka nwaanyị n'anya zụzienụ ha ọfụma, kwado ha ọfụma, mee ka ha gaa skuul, mee ka ha nwee aka ọrụ, ka ha ghara depend on mmadụ, ka mmadụ ọbụla ghara ịhụ ka property, ka ha were ịhụ liability. Ihe ndị ka e weziokwu na ụmụ nwoke na ezinụlọ nga ha si ịnọ ebe alụlụ nwaanyị anaghị emegbu onye ha ma awụ odogwu nwaanyị. Ị ga-abịa achụpụ m n'ụlọ arụ na-agba gị. Aka ịghọta so bido n'obizie na ụmụ nwaanyị ụnụ ama nye ha aka ọrụ ka ha gbado because ihe niile na-ekwu a na-alụ di a ga-ewela ga ebe nne na nna gị. Enwere ndị dị ka onye dị ka mụ na ụmụ alụlụ m di mgbe m dị very young but no di m abịaghị na be nna m bịa lụọ m. Anụ na m onwe m ịnọ na-aga college mgbe anyị mitiri we met in Maryland. No, so onye dị ka m na di m agaghị asị m na ọ ga-ewela m ebe nna m. Ị na-ewela m ebe nna m, ị hụrụ m be nna m. So ọcha ihe ndị a ga na-ekwu tụzie na ụmụ na ama ekwesịghị ịbịa nweta nwa gị na be gị when your child ere afọ 18 afọ 19 ọ kwesịbụ ịpụ ga nọrọ biri ebe kọleji si ebe ahụ na-arụ ọrụ. Ọwụ mmadụ arị 27 na-achịtakwa na ya awọ na be nna ya ka a ga-abịa hụ ya ga-alụ ya ya awọ ihe mere na ụdị mkpa nwaanyị agadi nwaanyị dịka ga-arụ ebe afọ 30 mmadụ emepetụkwa ọnụ si na ọ ga-akpọla gị be nna gị rili mbana biko ka anyị mechie na ihe ama. Enwe otu esi akpọla gị be nna gị ma ọ wụda na iwu odogwu nwaanyị nwere ka eme mmadụ a ga-emepe ọ na-ekwu ya ọnya m chima ekwuo. Udo dịrị unu. Ya ga-adịla anyị ụwa makwala anyị niile mma. Ọ ga-adịla anyị mma. Anyị ga-adị ka echi niile echi a na-agwụ agwụ. Anyị ga na-abawanye gị ụba na akụ na ihe niile wụ nke anyị. Otu a ka ọ mere ndewo. Daalụ. Osodieme okwu mmechi. Aga m achọ anyị ekwugo ndị nwere ntị fanụ mana achọrọ m n'okwu ikpeazụ m chọrọ ikwu achọrọ m ikene ụmụ nwaanyị niile ma ụmụ nwoke ya na ọnụ oyibo a na-akpọfa ndị activist ndị okwulọra ibe m ndị niile na-enye aka afụ na a na-agbanwe ife a na-eme na-emegide ndị mmadụ n'obodo dị iche iche. Nnekene ndị niile na-agba mbọ ịfụ na agbanwelụ ife ndị anyị na-ekwu na-adịrọ mma ma ndị agbanwego ma ndị aka ga-agbanwe. Asị m Chukwu gọzie unu. Ana m ekene ndị niile na-aja m ike, ndị niile na-akwudo na-akwụ m n'azụ dịka di m Chief Eziafa ka ego, dịka Chief
afa Malison Emmanuel Okato ma Mrs. M. Kati Secretary Obi ụmụnna na ụmụada Nze Michael Kunura wee na-agba mbọ ịfụ na agbanwelu ife na-adịrọ mma n'ala Igbo wee na-ayọ na Chineke ga-agba anyị niile ume na bido taa ka nsikwu taa bụ gboo na ife niile anyị na-ekwu akwa niile anyị na-ebe mkpu niile anyị na-eti ikuku ama mbu ya ma ọ ga-aba ulu na anyị ga-ebido fụba mgbanwe anwa ndị igwe ndị na-ede iwu biko nụ gee na anyị ntị ụmụ nwanyị ụmụada gbanwee n'omume unu gbanwee nụ na ọ dịrọ mma ife unu na-eme ụmụ nwaanyị ibe unu. Ana m ekene Igwebuike TV ka o si wee nye anyị okere ka anyị wee nwee ike bịa kwuo obi anyị wee na-ekenekwanụ gị nwa bụ onye nchịkọta okwu our moderator. Chukwu gọzie gị, daalụ, imela ọfụma. Asị m Chukwu gọzie anyị niile ma chebe anyị, gbaa anyị ume na anyị ga-anọkwa n'ndụ ọganihu na mgbanwe dị n'ife niile anyị na-eme na ọ bụrụ na nkịtị. Daalụ ndị niile toro anyị site na Facebook, TikTok, Instagram, YouTube. Daalụnụ, Chukwu gọzie unu niile. Na-esonu Igwebuike TV, na-esonu fa na social media niile, na-esokwa n'anyị nwa ma Lady Chinna ma mụnwa. Unu chọọ afọ anyị, unu ga-afụ ya. Chukwu gọzielu m unu niile. Anyị Igbo ga-adị mma site n'afa Chineke kele anyị. Amen. Daalụ rinne, anyị abịago n'isi njedebe n'isiokwu anyị taa. Ihe nwaanyị ajadu bụkwanụ mmadụ ka ọ bụ. Onweghị onye mma onye ọ ga-ere echi. Ifu ebe na-emegbu mmadụ n'ụzọ na-adịghọ mma, mepee ọnụ, kwuo okwu, kwado ka mmegbu ahụ wee kwụsị. N'ihi na echi dị ime, onweghị eme ihe ọ ga-amụta. Ka ọ dị mgbe ọzọ, mgbe anyị ga-ewetara gị isiokwu ọzọ ga-akụziri anyị ihe na Igwebuike TV. Ana m asị gị ka ọ dị mgbe ọzọ. Afa m bụ Chinwendu Ụbaka. Ka emesienụ. Daalụ nụrụ nne. Udo dịrị unu. Daalụ. Igwebuike TV, Igwebuike TV, ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụrụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebuike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enene na ife onyonyo akpọrọ Igwebuike TV. Igwebuike TV ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu.